Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Eze-Ana Ugochi tubelu n'Oraifite ma ịkpọ m Akachugo. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu na temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata, isiokwu anyị ji wee bịa bụ African Messiahs and Igbo spirituality. So when the first missionary came, ka ha mebie ọgba ndụ na ije ozi ndị nna nna anyị ha, the Messiahs enwe n'Africa, they were told na anyị machu. The Portuguese living in the 17th century couldn't do much. They went back without succeeding. It's only in 18th century another missionary journey group. Yeah. Because this time around, we were deceived. It were upturned. The hard work. Ozi ndị nna nna anyị ha jere. Mana, I'm happy that some of our ancestors, they were more reincarnate in modern time in order to correct the wrong impression about Igbo spirituality. Na second missionary, what did they do? They built a system. Ha ga-eji wee enslave our people, wee upturn ihe anyị ji dị ebube. And they use the system of catch them young. Gịnị ka ha mere? Ife ha meziri catch them young abụ na ha abịaziri jee build ụlọ akwụkwọ. Mana na that children ha ga-enweta through na akwụkwọ ga-emecha abụrụ fathers of tomorrow bụ today. Kedu ife ha mere? Ha build school. Jee na villages na-agwa ndị nna anyị site na ụmụ ụnụ ka ha mara ka esi agụ ka esi ede. Ndị nna anyị ha wee bịazie ka ha mara ka esi agụ ka esi ede. Anọrọ ebe a wee kọwara ha hapụ usoro ndị nna anyị ha si ebi ndụ. Ọtụtụ n'ime ha bido n'ukpere nna isi. A na-akpọzi ha bịa ka emedu ihe dị na ngwu. They are no longer interested. N'ụzọ dị etu a ka esi wee mee ha wee bịa ndị nne na nna na-ejezi na villages na-agwa ndị mmadụ site na ụmụ ụnụ ka ha mara ka esi agụ ka esi ede. Iji tesi ụmụ nwoke ka ha mara ka esi agụ ka esi ede. Atọ ọnụ obere nwụọchịa ha kọbazie weruzie CRK, Christian Religion Knowledge, not into school curriculum. Ọ bịazie ka ọ mụta mmụta ka esi agụ ka esi ede, agwa ya maka okpukpere ọzọ. All the system ha use, knowing fully well that na ọ dịrị ezi convert our fathers. Esizie na ụmụazị ma na ụmụazị ga-emecha wụ fathers of tomorrow. That is exactly what they did. Mana malụ na ndị nna nna anyị ha, they paid the price. So I am with that as a bringer of the truth. Ka m gwa gị na o nwere ihe na-eme ezi isi mara ọtụtụ n'ime ụlọ afọ nwere akwụkwọ Holy Nkomi ha ka Bible. I would have shown you to you, but ụfọdụ n'ime ndị na-esonye m afụ gị mbọsị nshori ya ọ ha ka Bible. Yes, comprises of 7 books matched together. I bụ ndị no real ordinary practitioner no undergo their religion. No about Holy Nkomi anyị na-agụ every Sunday anyị nwere worship. And that Holy Nkomi bụ mmadụ dere ya on those messiahs without the concept. Maka one of the mistakes our forefathers made that so many things was not written. So it took information on a generation to generation, put it in writing. Because it will actually outlive you. Man, I want to pray to enter writing. Tinye na announcement.
so ndị n'oge a ya egi ya mana ọ dị writing nwa tokwu otokwuru so ọ ihe mere mgbe ahụ. So now I'm bringing it to you na enwere akwụkwọ a na-akpọ Holy Incoming and site na amara Chineke o nwere more books anyị na-ede. I'm working on 2 now. One bụ why man was created. 2, the entire consciousness in creation. So ụzọ akwụkwọ na-abụ a very soon site na amara Chineke ọ ga-apụta. Of one the big GI to print here out. At least one of them are not gonna printing press now. Gịnị ka anyị na-ekwu maka ya? Ọtụtụ akwụkwọ dị iche iche na nkụzi dị iche iche enyegolo. Mana kịta anyị na-eputuzie into writing. Maka na akwụkwọ dị powerful. Na ọ ga-atụle gị nwa na onwe gị deri ede for future generation unborn. So gịnị ka anyị na-ekwu maka ya? I nwere ike onye ma okwu na anyị nwere hymn book ekpere na abụ. I nwere idea? Yes, enwere. Mana enwere ike nọ ya comfort zone. Ị mara na those things na exist. Ihe niile abụ mbọ ndị niile Messiah sị gbagolo ịfụ na ekipụrụ ihe anyị ji dị ebube. Wee upgrade die ihe anyị ji dị ebube n'usoro anyị ji ekpere Chukwu. Ka o wee suituo the modern day reality. So ihe na-achọ ịgwa gị bụ ka ị mara na ihe ị na-achọ na Sokoto dị na Sokoto. In Igbo spirituality nwere messiahs ndị bịagoro contribute to their own quota towards uplifting Igbo spirituality to greater height. Maka na ha bịara with mmụọ dị elu. Ụfọdụ n'ime ha bụ ndị bigoro ndụ, ụfọdụ bụ ndị ka ya abịa, ụfọdụ bụ ndị ka na-eli present. Na nchịkọta agwa nke dị ka nkụzi ya bụ eto ogologo, ihe na-achịkọwara gị bụ Africa nwere messiahs ndị lụrụ ọrụ na ngalaba dị iche iche, ndị ka na-alụkwa kịta na ndị ka ya abịa n'iru. Maka na ọgbọ ọbụla a na-ezitere ha leaders, a na-ezitere ha messiahs. Ọ dị etu a from time immemorial. Every century a na-enwe onye mgbaziri na Messiah. But most of the times those messiahs, you will not know them if the third eyes and the spiritual eyes is not open. Upon a bandage you will not even recognize them. Sometimes when they have gone, you will begin to see the impact what they contributed with more than Hajibia. But note, now some of our great minds are incarnating in order to reshape so many things in Igbo, Africa, and Igbo spirituality. Igbo spirituality, what Igbo spirituality the way it is. Igbo spirituality abra katabra. You will careful on social media. Obro system eji catch the mother young no. Igbo spirituality is spirituality. Obro magic. All the deeper than your thought. If you only what you need to do is to have spirit of discernment, so that you will be able to discover the truth whenever you come across one. Let me stop here. If you have any question in today's lecture or you want us to do deep consultation for you, chat me on WhatsApp 0805 7837672 or 0813 8243871. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwo ya n'ihi na ọ mazụrụ ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessing of Chukwu Premier be with you all. May Chukwu nke Africa bless you all. May you be successful. May you be protected now and forevermore. Ya gazie. Echekwa nọmba ihe jimụta anyị bụ 0805 7837672 or 0813 8243871. Go to